FM Owerri. Not all in 107.3 FM Owerri. Igbo Bibo abalị ọma na ụkakwa na nka. Gerenụ akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darling 107.3 FM Owerri. Taa bụ Thursday abalị 21 n'ime ọnwa mbụ afọ 2021. Igbo Bibo dịka njọkọrọ watikapụrụ n'ikuku nke ụgbọ abụọ ya ka anyị gbaa mbọ na-ekpuchi ihu anyị kwa mgbe wezuga onwe anyị n'ọgbakọ ọbụla ma sị na ya gbanahụ ibusa ya bụ nje. Na mbụ gere n'isiokwu anyị jemere akụkọ. Ihe mberede okporo ụzọ mere kpọmkwem na Owerri atala isi mmadụ 4 n'ehihie a. Ụlọọrụ na-ebu agha megide nrụrụ aka ego n'ala anyị bụ EFCC ekwuola na onye bụbụrụ onye isi ụlọọrụ na-ahụ maka okwu metara ndị lara ezumike nka n'ala anyị Naịjirịa na-ama amụma isi ala anyị Naịjirịa rie mbọmbọ. N'otu aka ahụ kwa ụlọọrụ na-akụnye ọkụ na steeti Imo akpọkuola ọhaneze ka ha gbaa mbọ hụ na ha sonyesiri ike n'okporo a megidere mfesasị ọkụ n'ụdị dịgasị iche iche. Nakwa akụkọ si mba ofesi, onye isi ala mba Amerịka ọhụrụ ewepụla mmachi ahụ amachiri ụmụ amaala anyị Naịjirịa ịzọbata ụkwụ na mba Amerịka. Ugbu a tozieti gị n'ala ka enyere akụkọ anyị ndị a na ndị ọzọ n'uju ya. Ọkọ akụkọ nke taa bụ m Obinna Chineke. Ụlọọrụ na-ahụ maka okwu metara ọkụ na steeti Imo bụ Imo State Fire Service agala n'ihu kpọkụ ọhaneze ka ahịa ise a n'anya gbasara okwu metara ọkụ na ụdịgasị iche iche n'oge anyị nọ n'ime ya. Onye isi ụlọọrụ Fire Service kpọmkwem nke steeti Imo bụ Jafet Okorafọ kpọrọ ọkpụkpọ oku a n'ihe omume ụlọọrụ Darling FM bụkwanụ nke ọ na-enye ọhaneze ohere ikwu uche obi ha n'asụsụ bekee nke a kpọrọ The People's Voice. Jafet gara n'ihu kwuo dịka anyị nọ n'oke ogo ruru tụọ aka na okwu metara ọkụ ga-akawanye njọ ka ọ dị ugbu a, n'ihi ya kpọkụ ọhaneze ihe ise a n'anya gbasara okwu ọbụla metara ọkụ na ụdị gasị iche iche. Ọ gara n'ihu doo aka na ntị ka agba mbọ hụ na agbanyụsịrị ihe niile metụtara ọkụ latrik n'ogbe obibi tinyekwara ebe a na-azụ ahịa. Ọ rụtụkwara aka na nke a ga-enye aka hụ na okwu metara ọkụ ọgbụgba belatara n'ụzọ dị iche iche. Nwa amadi ya bụ onye isi ụlọọrụ na-ahụ maka okwu ọkụ na steeti Imo gara n'ihu masị ọhaneze obi ike gbasara ịdị uche ụlọọrụ ha ịhụ na ha zara ọkpụkpọ oku ọbụla kpọrọ ha bụkwanụ nke metara ọnọdụ gbatagbata nke ọkụ n'oge a anyị nọ n'ime ya. N'otu aka ahụ kwa njinji nọrọ n'ehihie taa jie dịka ụgbọala ukwu bụ mmanụ nakwa ụgbọala abụọ ndị ọzọ kwekọtara ihu ma bụrụ nke kpọlara ọtụtụ mmadụ ala mmụọ. Kpọmkwem na mmiri Nworie bụ ebe a nọtara hụta ozi a bụkwanụ nke kwuru na ụgbọala ukwu bụ mmanụ dịka ọ na-agba n'ahụ ndị ụlọ ọrụ na-ahụ maka okwu metara ụlọ mkpọrọ na steeti Imo magidere ma daba na olulu anọ na akụkụ mmiri Nworie bụkwanụ nke butere ọnwụ mmadụ 4 ka ọ dị ugbu a. Ụlọ ọrụ na-ahụ maka okwu metara ọhaneze ma bụrụkwa nke na-akpatara ọhaneze ọsọ enyemaka bụ Red Cross agwụchiela n'ogbe ahụ ebe a na-ebupụla ozu 4 a. Ka ọ dị ọtụtụ ndị mmadụ akatọọla ya bụ njinji nke jiri na steeti Imo ebe ha na-arụ aka ọjọọ n'ebe ndị ụlọ ọrụ na-ahụ maka okwu metara ndị mkpọrọ nọ. Arụtụrụ aka kwuo ma katọọ ọchịchị na ugbu a n'ihi na-agbatagosi enyemaka ngwa ngwa ọnọdụ a mere bụ ebe a nọrọ nwe ihe dịka awa 2 tupu ọchịchị gọọmenti na ugbu a na-agbata ọsọ ịhụ ka ọnọdụ a si gaa. Otu nwaafọ steeti Imo nọ na steeti Lagos ji ego achụnta ego bụ Maazị Edozie Ụnyaakọ agala n'ihu nkọwapụta mmeri Prọfesọ George Obiọzọ meriri dịka onye isi oche otu jikọrọ ụmụafọ Igbo gbaa gburugburu ọhaneze ndị Igbo dịka ụkwa dara na aja ọma. Site n'akwụkwọ ozi gwepụtara n'Owerri, Ụnyaakọ bụ onye kọwara bụ nwaafọ Obiọzọ gara n'ihu kọwaa ya dịka onye ma nke oriri bụkwa na onye ọ hụtara ọkwa
ruoro n'ụzọ pụrụ iche. nwa amadi abụ nwanna Obiọzọ gara n'ihu kwuo na Obiọzọ azụtarala ala anyị ahịa ọma tara ọchịchị dịka ọ nọchiri anya ala anyị Naijiria na mba Amerịka tinyekwara Israel na mba Saudi. ka ọ dị ugbu a onye akọm gara n'ihu kọwakwa Obiọzọ dịka onye achọwara anya ihe ọma n'aka ya ma kwe nkwa na ọ ga-eme karịa ma ọ bụrụ na ụmụafọ Igbo ndị nọ n'ụlọ na-ezizi ije adọnyere nwa amadi ya ukwu iji hụ na o tiri gba n'ọrụ dịka onye isi oche ọhaneze ndị Igbo. n'otu aka ahụkwa n'akọ metara steeti Imo otu onye ụkọchukwu ma bụrụ onye chọpụtara ụlọ ụka akpọrọ Platform of Comfort Ministry nke ejikwana Comfort Assembly mara na steeti Imo bụ Reverend Prince Olodika nwa agala n'ihu ịkpọkọ ndị nọ n'ọkwa ọchịchị dịgasị iche iche ka ha gbaa mbọ hụ na ha meziri afọ na ha kụrụ n'oge gara aga ma chegharịa kpọmkwem n'afọ 2021. Reverend Olodika nwa onye doro ndụmọdụ a dịka o nwere mkparịta ụka n'etiti ndị nta akụkọ n'Owerri gara n'ihu kwuo na ndị ndu dịgasị iche iche gosi na ha enweghị ịhụnanya tọrọ atọ n'ebe ndị họpụtara ha n'ọkwa ọchịchị nọ dịka o si kwuo na ndị ndu nọ na kansụl ọchịchị ime obodo nke steeti nakwa nke ọchịchị etiti adaala tụmadị na ọtụtụ ihe a tụrụ anya n'aka ha ka n'ihu kpọkuo ha ka ha si na ụkpụrụ ọjọọ ha pụọ ma bagide ma chọọ ihu Chineke. ọ gara n'ihu kpọkuo ndị ọchịchị dịgasị iche iche ịhụ na ha wepụtara ogbugbo nyere nsogbu na-echere ụmụ amaala ha n'ihu dịka Kraịst na onwe ya wepụtara ogbugbo bụkwanụ nke o kwuru bụ nnabata nakwa mgbaghara nyere mmadụ efu. ka ọ dị ugbu a ọchịchị etiti ekwuola na ụmụ amaala anyị ndị si na ihe omume Empower bụkwanụ ndị o kwuru na-emela afọ abụọ ha bagidere ya bụ ihe omume nwere ike iso na ikpori mgbe na ohere inweta ọrụ bụ ọkpụtọrọkpụ maọbụ ịtụ mmere ahịa bụkwanụ nke ọchịchị etiti na-ama amụma ya. ọchịchị etiti gara n'ihu kwuo na nke a bụ otu ụzọ iji kwalite ọnọdụ obibi ndụ ndị ntorobịa tụmadị ndị so na ihe omume Empower nke agba A na B ya. onye minista na-ahụ maka okwu metara ọnọdụ ọhaneze tinyekwara ọnọdụ gbata n'ala anyị Naijiria bụ Odoziakụ Sediye Faruk kwupụtara nke a n'ihu ndị nta akụkọ n'ihe omume omenafọ nke agba 4 ileba anya gbasara nri a na-enye ụmụ akwụkwọ n'efu n'ala anyị Naijiria nwa DC kpọrọ Homegrown School Feeding Program. ọ gara n'ihu kwuo na atụmatụ ọchịchị etiti ya bụ iji hụ na ndị nọ n'agba Empower nke agba A na B ya nwetara uke pụrụ iche bụkwa nke ga-enye ohere inweta ọrụ bụ ọkpụtọrọkpụ n'aka ọchịchị etiti ma ọ bụrụ na ha esonyere ọnya nwe ijido ha ma soro ya bụ ụkpụrụ eji enye ya bụ ọrụ. ọ bụrụ na ị ka na-esonyere anyị ọ ka bụkwa n'oge akụkọ ụwa nke na-abịara gị n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. ma dịka anyị na-aga n'ihu iwetara gị akụkọ a mgbe anyị ga-alaghachite azụ anyị ga-ewetara gị akụkọ si mba ofesi nakwa akụkọ ndị ọzọ. gaanụ n'ihu ịga anyị ntị. ọ bụrụ ma na-aga ma agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga akwasụpụ otu ihe ọrụ akwa mma ka anyị gazienụ n'ihu wetara gị akụkọ ụwa ndị ọzọ fọrọ afọ. ụlọ ọrụ na-ebu agha megidere ụlọ aka ego n'ụdị dịgasị iche iche n'ala anyị Naijiria nwa DC kpọrọ Economic and Financial Crimes Commission ekwuola na onye bụbụrụ onye isi oche ụlọ ọrụ na-ahụ maka okwu ndị nọ n'ezumike nka n'ala anyị Naijiria bụ Abdulrasheed Meina na-achọ isi ala anyị Naijiria rie mbọmbọ gbaga mba Amerịka. ụlọ ọrụ agara n'ihu kwuo na akwụkwọ ozi ọhụrụ nwa amadi ya wetara ka a na ya n'aka ebe bụkwanụ nke kwuru na o chere ihu ịkpọrọ ezinụlọ ya rie mbọmbọ gbaga mba Amerịka bụkwanụ nke o kwuru nọ n'ọnọdụ ịbụ nwafọ mba Amerịka. ụlọ ọrụ EFCC gara n'ihu kwuo na Meina chọrọ ka enye ya akwụkwọ ime njem ọhụrụ bụkwanụ nke o kwuru na nke ochie nọ n'aka ụlọ
nọ n'aka ụlọikpe ukwu etiti dị n'Abuja bụkwanụ nke o kwuru bụ otu n'ime ihe a tụwara anya n'aka ya ọ ga-enweta tupu ana ya n'aka ebe. ụlọ ọrụ EFCC gara n'ihu kwuo na ka ọ dị ugbu a na Mena agbaala akwụkwọ ka anọ atọpụ ya n'aka ebe bụkwanụ nke o kwuru ma doo ụlọikpe aka na ntị rute aka na nke a bụ atụmatụ nwa amadi ya isi n'ala anyị ma rie mbọmbọ. Cheta na EFCC gara n'ihu katọọ Mena n'okwu o kwuru na ọ chọrọ ịga mba ofesi maka ọnọdụ ahụike ya, kwuo na nke abasichi ụmụ rute aka na ọ bụ otu ụzọ ọ chọrọ isi rie mbọmbọ n'ala anyị Naijiria. Cheta na onye abụbụrụ onye isi ụlọ ọrụ Pension Reform Tax Team bụ nwa amadi ya bụ Abdulrashid Mena ka ya na-ebe ebubo gbasara nrụrụ aka ego dịgasị iche iche n'ala anyị Naijiria bụ onye na ọ bụrụ n'ala anyị Naijiria rie mbọmbọ ma gbaga mba Niger Republic tupu a na-akpọghachita ya azụ. ka ọ dị ugbu a na steeti Plateau, ndị ọrụ nke ụlọ akwụkwọ ya bụ steeti eyiela egwu dịka ha nyere gọọmenti ahụ abalị 7 ileba anya n'okwu metara ya bụ ụlọ akwụkwọ maọbụ chi aka ghọrọ ịfanye aka n'okwu ọrụ a na-amaghị mgbe ọ ga-ebi. site n'ozi nke otu jikọrọ ndị na-abụghị ndị akada na ya bụ ụlọ akwụkwọ bụ Non Academic Staff Union tinyekwara ndị ogbe ha ndị nke ọkwa ha dị elu bụ Senior Staff Association of Nigerian Universities sa na abụrịsị bekee nyere ụbọchị mbiri mbụ ya site n'ozi ha wegara onye isi ya bụ ụlọ akwụkwọ. ozi ịgba abụba ọrụ a bụkwanụ nke otu SANU na NASU bịakọtara aka site n'onye isi ha bụ Ruang Pam nakwa onye ogbe ya nke SANU bụ Rimdam Timam banyere aka gara n'ihu kwuo na ha kpebiri nke a site n'ọgbakọ ejikọtara ọnụ bụ nke ha nwere na ya bụ steeti. otu a gara n'ihu rutu aka na ngalaba dịgasị iche iche a ga-eleba anya nke gụnyere ka ọ dị ugbu a imetụ aka n'ụkpụrụ nakwa atụmatụ ụgwọ ọnwa opekata mpe a na-akwụ ndị ọrụ ma sikwe na ya kwalite ọnọdụ ịkwụ ụgwọ ha mbụkwanụ nke o kwuru na ọ bụrụ na gọọmenti ahụ adaghị ime ya bụ ihe na ihe ọzọ ga-echere ha n'ihu bụ ịfanye aka n'okwu ọrụ. n'akụkọ si mba ofesi, onye isi ala ọhụrụ mba Amerịka bụ Maazị Joseph Biden agala n'ihu iwepụ mmachi ahụ a machiri ụmụ amaala anyị Naijiria ịzabata ụkwụ na mba Amerịka. ka ọ dị onye hafere ọkwa ọchịchị bụ Donald Trump nọrọ n'oge ọ nọ n'ọkwa ọchịchị machibido ụmụ amaala anyị ịbata na ya bụ mba Amerịka rutu aka na isi ahụrụ kwa okpu tie ya bụ nkwupụta bụ enweghị ụkpụrụ nhaziri gbasara inye nwa amadi ala anyị ọnụọgụgụ nakwa inwe ụkpụrụ eji ama ndị si mba Naijiria abata na mba ọzọ. nke a mere ọchịchị etiti ji nye iwu ka nwafọ ala anyị ọbụla sonye n'ụkpụrụ idebata aha ejirimara nwafọ ala anyị bụ National Identity Number. maka ọ dị ugbu a nwa amadi a ewepụla ya bụ ọkwa nke Donald Trump nọbụrụ na mbụ ma ka ọ dịzi ugbu a enweghị nwa amaala anyị ọbụla iwu jichiri ịzọbata ụkwụ na mba Amerịka dịka Maazị Joe si nye ntụziaka nke ọhụrụ a. Igbo ọma gere ntị, ọ bụ otu a ka ọha anyị n'ọnụ n'oge akụkọ ụwa nke taa si n'ụlọ ọrụ mgbasa ozi ọhaneze Darlin 107.3 FM Owerri. ma tupu anyị ala nụ gewo n'isiokwu gọrọ anyị akụkọ. na mbụ anyị mere ka ịmata na ihe mberede okporo ụzọ mere n'ala Owerri atala isi mmadụ 4. n'akụkọ si mba ofesi bụkwanụ ka anyị ji mechie ya n'akụkọ ụwa nke taa. anyị mere ka ịmata na onye isi ala mba Amerịka ọhụrụ bụ Maazị Joseph Biden agala n'ihu iwepụ ọkwa machibidoro ụmụ amaala anyị ịzọbata ụkwụ na mba Amerịka. maka ozi ndị ọzọ dị oke mkpa ziga ya n'igwe ọkụ anyị na Darlin FM 107.3 maọbụ pịa anyị n'ọnya nwe idido anyị bụ www.darlinfm.ng. n'aha Ucheọma Sophia Fọlabi bụ onye dere akụkọ a na mụ onwe m onye tụgharị ma gụpụtara gị n'asụsụ Igbo bụ Obinna Chineke nasị oji ngaji eri chọtakwa onye ji aka. Igbo ọma nụrụ olu m gaanụ n'ihu ịga anyị ntị dịka na-ewetara gị ọtụtụ ngwugwu ọma ndị ọzọ. unu anwụchula.